A sị na onye ihe ọma ruru ya ekele Chineke. Nke a ka m ji anabata unu n'akụkọ iri gbara elu na isi mbido TV. Nke iri, omee ihe ejije ama ọfụma n'obodo anyị bụ Naijiria bụ Chacha Eke kụpụrụ nwa nwaanyị ọhụrụ n'ụlọ ụka dịka ya na di ya gosipụtara onwe ha n'ihe onyonyo. Ya bụ onye na-eme ihe ejije wee onye mepụtara ihe onyonyo nke ya na ezinụlọ ya na-enwe aṅụrị na Instagram. Na nke itoolu, otu abalị ka ewepụtara maka ọgụ egwu Sultan na mba Lagos. Ọtụtụ ndị ama ama dị iche iche na ọtụtụ ndị egwu ndị gbakọrọ iji kwanyere ya ugwu Ikpeazu maka ihe ndị o mere mgbe ọ nọ n'ụwa. Dịka ya bụ emume na-aga n'ihu, mmadụ atọ ama ọfụma na ihe gbasara ịgụ egwu bụ Plantation Boys ka a hụtara na ha atọ gbakọtara aka wee gụọpụta egwu n'ihi Sultan na ya bụ ọgbakọ. Nke a bụkwa nke nyere aka imezi nsemokwu dị n'etiti ha kemgbe ha bidoro ịgụ egwu. Na nke asatọ, Big Brother Naija ekperela ọkụ n'ọnụ ọzọ dịka a malitere sizin ọhụrụ ya. Otu nwaafọ bụ onye kpọrọ anwụ ya White Money bụ onye pụtara wee kwuo okwu si na ya abụọ Amadi bụ onye ama na ihe gbasara azụmahịa bụ onye na-agba mbọ nnukwu. Ọ gara n'ihu kwuo na ya bụ nwa Amadi bụ onye nnọbụ na-eso ndị ji ego n'azụ bụ nke akpọrọ bodyguard n'okwu bekee. Na nke asaa, The Flex onye ezigbo aha ya bụ Onyidamola Kolawole bụ nwa afọ Naijiria tụrụ mba niile n'anya n'ihi akara aka ya dịka ya bụ nwa Amadi gara maka agbamaka bụ nke mere na mba US. Nke onyonyo a bụ nke tụrụ ọtụtụ ndị mmadụ n'anya. Na nke isii, Peruzi ọgụ egwu apụtala dọọ aka na ntị maka ndị na-agbaso ya n'ihi na e kwuru na o si n'ihu ndị mmadụ pụọ mgbe ha gara n'ụlọ oriri nke dị na Oshogbo mgbe ọ kụrụ elekere 4. Ha kọrọ na nke a abụghị ezigbo agwa site n'aka Peruzi, mana Peruzi gwara ha na onye ọbụla chere ya okwu na-enwetakwa ụgwọ ọrụ. Na nke ise, onye ama ọfụma na ihe gbasara ime ihe ọchị na Instagram bụ Oluwadolas ka a nụtara na o nwere ihe mberede nke okporo ụzọ n'ụzọ Lekki Ekpe Expressway nke dị na Lagos. Dịka akụkọ si gbaa, ya bụ moto ya kụrụ giri nke o ruru na enwere ike agaghị arụta ya ọzọ, mana dịka akụkọ si kwuo, a sị na a kpọrọ ya gawa ụlọ ọgwụ dịka o nwetara ọnya n'aka ya nakwa n'isi ya. Na nke anọ, Bobrisky apụtala kwuo okwu maka Big Brother Naija bụ nke a malitere bụ nke akpọrọ Shine Your Eye. Ọ gara n'ihu kwuo na Big Brother letere anya ọ hụtaghị ụmụ nwoke ndị mara mma na ya bụ emume, na ọ bụ naanị mmadụ abụọ ka ọ hụtara, ndị ọzọ dị ka enwe. Nke atọ, Federal gọọmenti anọrọla agbatịkwuo ọnọdụ oge mkpọchi National Identity Number ka akpọrọ NIN maka ọtụtụ ndị mmadụ idebanye SIM kaadị ha ruo ọnwa Ọktoba abalị 31. Nke a bụ nke sitere n'ọnụ Ikechukwu Adinde, onye wu Director Public Affairs Nigerian Communication Commission NCC, nakwa Kayode Adekoke bụ onye bụ isi ndị Corporate Commission nke National Identity Management Commission ama dịka NIMC n'ụbọchị Sọnde na Abuja. Nke abụọ, onye rụburu President Goodluck Jonathan ọrụ bụ Reno apụtara kpọkwuo President Muhammadu Buhari ka ọ gbaa mbọ ịhụ na a kwụsịrị ogbugbu a na-egbu ndị mmadụ na mpaghara Naijiria niile karịa itibaghị anya ya na uche ya niile na ihe gbasara Sunday Igboho na Nnamdi Kalu. Ọ gara n'ihu gwakwa ya ka o leba anya maka na ya bụ ndị oji egbe yi ndụ egwu gbatụrụ ya bụ fighter jet nke Nigerian military.
Na nke mbụ, ndị otu egwu bọọlụ basketbọọlụ nke Nigeria kpọrọ The Tigers emeriri ha site n'aka mba Australia dịka emeriri ha 67-84 na ya bụ Group B nke preliminary group stage ha nke Tokyo 2020. Nke a bụ nke ya gbara n'ụbọchị Sọnde. Ebe a ka anyị ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na Isi Mbido TV. Soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche na Instagram, Facebook nakwa ndị ọzọ.